ụlọ be nna gị, Jizọs na ị ga-alụ. Ịkpakọtacha ego ihe eji lụọ ụlọ, problem aghasa ya. Jesus. I see you by the Lord. I know you by the Lord. It was not so at the beginning. Ihe eme etinye na ana na mmadụ ama nlụpụta ụlọ, anyị emebie ya n'aha Jizọs. Amen. Nwoke ma nwaanyị jere ije a, eluigwe megide gị, ana megide gị. Aya. Ugwu megide gị, ndịda megide gị. Amen. Anyanwụ megide gị, ọnwa megide gị. Amen. Ụlọ ahụ unu si na ama nlụ, a ga-alụ ya. Amen. Hey, Jesus. You are a mighty God. You are the great I am. Hallelujah. Hallelujah. You are a mighty God.